right, welcome back. How are we all doing today? I just want us to go through something that we have not discussed for some time now, and that is about the group formed by Y Social in France. That group is called Noko Ezunono. All right. Why I don't talk more about them for a while now is because I felt that there's no need to go back and forward, but there's something important that I want to hear from the members of that group. We've talked about them in the past. That was when the man called Iko Tuoye. You know him. Maybe you don't know him by his name. That man that we often call why he's such in France and shower praises on her, and he goes by the name Iko Tuoye. You may know his voice, but you may not know his name. If I've watched Why Historia sometimes, maybe before now, or you are still watching them because most of you do, you must have heard about someone called Iko Tue. Like I said, you may not know his name, but if you listen to Why Historia and you hear somebody saying that anybody that called her and said, Biafra, you understand? Biafra, you are Jisike. Why? Jisike. He is the one. He's a member of Nnokesu Nono, and he is the only person, okay, that have different opinion of what is in France. Why? Because he reason like her. You understand? They think alike. So a lot of people in that group have actually added their voice to what is going on, starting from the time she claimed that she was expelled in the cabinet. They told her, many people, like even me, I told her I'm not a member of anything. But when I was in contact with her, I told her to calm down and wait. You don't need to pick offense or fight for anything. Even though we don't know the reason why she was suspended, nobody knows the reason because she said that she did not do anything until later when she has revealed her performance in the cabinet. I was like, wow, they suspend you only. If I happen to be CS or anybody in the leading, I will spare you instant without suspending you is an act of kindness, to be honest with you. And I don't think I have, because if you are leading a group like this, like Biafra movement, like that, you should be somehow ruthless. Yes. Otherwise, people will use you to do that, touch and gun. You need to also. I'm not saying you should not be kind in some aspect, but not when insubordination, sabotage. No, it's a no for me. That's a red line. I don't. You don't even need to be told, because you see how I treat other people. Then you learn your lesson. It's either you are in or you're out. Now, having said that, like I said, you are going to listen to them, and please make sure you like this video and subscribe to the channel. Let me remind you that this woman thought that beauty, in no case, no, that she's a leader, like she have another movement entirely. That is what is running in her mind, because if not, there's no need for her to come out and feel that she have arrived, that she have the mandate of people, whereas you have proved nothing. People, like I always say, follow you when you are talking about Biafra or freedom of our people, or even a neighbor. You are talking about the well-being of people, and people follow you and listen to you, does not mean they gave you mandate to speak for them. All right. If you are saying what the people think that is right thing to say, they will listen to you. But if you think that, no, I don't need anybody, I am a guy of my own, I am, you're a savior, you are this and that, then you are digging your own downfall. That's just the gospel truth. All right, let me allow you to listen to this, because I don't want the video to be too long. All right, so make sure you subscribe to the channel and like the video. Tell me what you think about all you are going to hear now. Just pay attention. If you don't speak or don't understand Igbo language, I am very, very sorry, because the audio, they are all in Igbo language. Maybe you can pick one or two things there. And make sure you subscribe to the channel. See you again. Bye bye for now. otu nnọkezo n'ọnụ a adịọdịara mma ka ihe chegoro na ihe obodo first ifuru maka na anyị na-asọpọtụ oge na ihe ọ bụrụ ọbụla dị anyị na-arụ ma mmadụ na igbo bụ na maka ihe a niile imekọ na mmadụ amụrụzi ebe ịkwụ akụ isi dọda day ikondemusi oge nkere ịkpọ ya source of ịkpọgide ya ụdị afa niile ọ bụla ịlike ịkpọ ya anyị sọpọtụ oge ịbịakwa in the other side ikondebu ngozi ọra bụ eze. In the other side, I say Chiazo no kwa yuko adịrọ mma. Tete bịakwa ọzọ sekwa na Prime Minister Zigi adadọra mma, inwekwa family. Inwekwa no family adadọra mma. Ma mmadụ na igbugo online, ma mmadụ na igbugo na Igbo maka your statement. Ina-asụ n'ozi kwa Zigi n'isigo Zigi. Okay, ọ dịgo gị mma n'obi na ahụ imego your own mission.
onye ka anyị ga-eso Ngozi Ọdagwezi condemn go ka anyị ga-esozi onye a ka anyị ga-eso oge nkiri ka anyị ga-eso ma mmadụ na igwe na dị strọgụ ọ dara mma ka ụkọ gị ejugo kwa ka nwekwa gị eziokwu ụkọ gị ejugo Chineke ga-ajụ gị ajụjụ ekpekpọsị ya mmadụ asị ịbịa sị ka mmadụ nachụrụ ajụjụ okpuru gị ya otu nnọkọ ezinụlọ na-ekene m ekenega m otu nnọkọ ezinụlọ niile n'Igbo ihe dị mma meela anyị ya na ya anụkọkwa n'ihe ikwuru anụkọ ihe bịalịkọla anyị n'ebe ọ mụ na-agwa gị nya taata ịbụrụ onye eziokwu ịbụ onye okwu azụ maka na ọ bụ na ịbụ onye eziokwu a na-abụpụsịrị ihe mesịa lachala ihe ọ bụrụ ịgbapụla anyị mbụ n'oge nkere achọrọ ka enweta Biafra n'oge nkere achọrọ ka edikilia Biafra nye na vam na ha chọrọ ụbọchị a ka emebie idikilia Biafra mana Biafra na anyị mesịrị dikilia ya nke gbapụla anyị na ọbata obi ya nwere ime Biafra nye COS anyị n'aka si anya lidiwe ụdị Nnamdi Kanu nwelie nye ọbata obi ya mana ihe m nachitere mgbe anyị ọzọ na ọbata obi enwegbane COS dula anyị gaba osika anyị nachiri ka oge nkeri dula anyị ka ọ bụza n'oge nkeri ka anyị na-eso nke gbagbakwala anyị na-akwụyali 150 million akaụntụ oge nkeri ọnya ka ọbata obi na-efesi n'okwu ego na-efesi ka eze ebe eziokwu si dị gị n'ọnụ ịbụrụ onye eziokwu onye okwu asị ka ịbụ ịbụrụ onye eziokwu ekwesịrị iji na-akpọ gị ada ndị bụ na ndị agada maka na ndị gboo na-ekwu eziokwu mana eziokwu adịrọ gị n'arụ otu nnọkọ ezinụlọ eziokwu bụ ndụ otu nnọkọ ezinụlọ eziokwu bụ ndụ otu nnọkọ ezinụlọ eziokwu maọbụ onwe ya ekene m nwoke nọ n'ọgbakọ ekene m nwaanyị nọ n'ọgbakọ ọnọrọbụ ndị mbụ na ndị egede ekene gị wee kene Chukwu okike abịa ụmụnne m mgbede ọmanụ nke onye chiri ya zelu ọnọrọbụ ndị mbụ na ndị egede egesigo m ozi niile itinyela anyị n'ime otu nnọkọ ezinụlọ a na mgbede a mana nsị ka njụ oge ofu ajụjụ ọnọrọbụ ndị mbụ na ndị egede ịma na okwu ozi anụnwa Eba Simon Njọkụ ọbata obie ịfụrụ n'anya rinne ozi a ọbata obie ziri gị izi gị ụmụ Biafra ịchọzi ibute anyị bụ ụmụ Biafra ebute ọnọrọbụ ndị mbụ na ndị egede maka na anyị sikwanụ ka udo dị n'ime otu nnọkọ ezinụlọ ọnya kwuru ka udo dị n'ime otu nnọkọ ezinụlọ ọ bụrụ na ị chọrọ ka anyị bụ ndị otu nnọkọ ezinụlọ ka anyị mebe analyze ya bụ ozi Eba Simon Njọkụ ziri gị ọ bụrụ na ị chọrọ ka anyị mebe analyze n'ime otu nnọkọ ezinụlọ ọnọrọbụ ndị mbụ na ndị egede ya bụ okwu ga-ewekwa anyị izu ma ya ekwusịrị anyị emesịrị analyze ọnọrọbụ ndị mbụ na ndị egede Eba Simon Njọkụ ịfụrụ n'anya rinne o ziri gị ozi si ka anyị kwụsị ịkpali Elias mana Eba Simon Njọkụ eziri gị ozi ka anyị kwụsị ịkpali onye ọ sị ya bụ Leah Surrogate onye ọ sị ya defend ya mantle nwaanyị nyanwa melu COS Chief of All Staff ka ụmụ Biafra Soni Akparawa vam kụwala akwa n'isi ya wee na-akpali ya bụ nwaanyị Eba Simon Njọkụ eziri gị ka anyị kwụsị ịkpali Dr. Ngozi Orabaeze onye nyanwa na onwe ya mere surrogate defend the mandate onye nyanwa na onwe ya mere Chief of Staff
Ekpa Simon Njoku o metụrụ ya n'obi ka ọ sị anyị anyị akpalizina ya bụ nwaanyị, mana onye o metụrụ ya n'obi anyị akpalizina bụ Elias. Anyị bụ ụmụ Biafra na-eweta ego anyị na-akwụ ụgwọ ọnwa. Honorable ndị mbụ na ndị egede, ị chọọ ka anyị mebe ozi a ezili gị analyze? Honorable ndị mbụ na ndị egede, Ekpa Simon Njoku ziri gị ozi si ka ndị midia rapụ na-agbazi wọl, mana o zero information minister ya na deputy ya bụ ndị information na akwa ha kụwa n'isi ngị bụ Honorable ndị mbụ na ndị egede ezili ozi, na akwa ha kụwalụ n'isi COS anyị onye ọsọ ya bụrụ surrogate, na akwa ha kụwa n'isi ụmụ Biafra niile na-eso Dr. Ngozi Orabaeze. Ekpa Simon Njoku afụrụ ya ka o kwuo ka o zie gị ya bụ ozi. Honorable ndị mbụ na ndị egede, ije nwere onwe a mmadụ anwụgokwa anwụ. Maazị Nnamdi Kalu emelia kidnap bụ ụwa zuru ike, anyụli ama mmele ndị Ibiliachi ma ụmụ akwụna jụrụ Owerri nyụrụ Maazị Nnamdi Kalu ma mmele na-arụ, kidnap ya ụbọchị o mepere wedin ka o wee kwụsị ikwu Biafra. Mpa Maazị Nnamdi Kalu anwụgo, mme ya anwụgo. Maazị Nnamdi Kalu ka nọ n'ime 5 years still ọ ka nọ n'ime ahụ, ọ nalụbeghị bribe pụta, ọ ka na-edifend ya bụ Biafra weti mkpali niile a kpalili ya. Ekpa Simon Njoku bụ ọbata obi efuru n'anya rinne, akpọli ya nwa akpụda, akpọli ya ekperima. Ọ nọ n'ime tata maka Biafra. Honorable ndị mbụ na ndị egede, ọ bụzi ihe akpọrọ gị n'ime otu nnọkọ ezinụlọ a nke ahụgo mgbaalụ ọnyanwa ka ịpụtakwala ịdọtịla anya okwu a? Honorable ndị mbụ na ndị egede, eche m na ya ekwusighị okwu a ka udo dị. Honorable ndị mbụ na ndị egede, onye chi na-azọ na-azọkwa n'onwe ya. Ọgwụkwa ka ọra m n'ọnụ na ogologo okwu adọrọ mma n'ụka mgbede. Ọkwa ifuru ije Biafra, forward ever, no backward. Ka anyị na-agakwa n'iru ka ji na-aga. Biko ana m ekele onye ọbụla nọ na n'olu m n'oge awa. Ana m ekele nwoke na-ekele nwaanyị, eji m obi Chineke wee bịa. Biko achọrọ m ka njụgedo Ada dị ọra mma. Dịsa ozi sịrị na our PM ziri, onye ka o ziri ezie gị? Onye ka o ziri ozi azie gị nwa? Ọ bụ lọya ya ka o ziri ka ọ nwaanyị ya ka o ziri ka ọ bụ ndị gịnị ka o ziri ozi a wee zie gị? Ebe a mere ka anyị mara na ọ na-esi ike inweta information n'aka ya. Nke ịbụọ bụ o doro anyị anya mgbe eji our spring leader bụ Nnamdi Kalu, ọ na-anọ n'ime wee nye si na ya sọpọtụ nka ya sọpọtụ nka. Our PM kwụsị na enweghị ihe ya na-ahụ nwere to take order from ya mọntị ya pụtị ebe a wepụta, because na onye ejeji nwe onye ejeji nwe ihe ọ abụghị ikwu. Ihe ndị a niile bachaga na brain, ihe ndị a niile nọchara ya. Ịghọtago ka iwe lecha anya oke dị ka m nọ, nwata dị ka go ịnyara gị ebe a, gị nyara gị ebe a, ịnyara gị ebe a, gị nyara gị ebe a, ihe nwa na-ekwu nnọkọ ezinụlọ. Gị lecha oke dị ka m nọ, ịkọrọ ego ebe a, gị kọrọ gị ebe a. Biko agwana m ụnụ almost 2 times ka m gwara ndị bụ ndị admin na this group, remove me from this forum. Unu achọghị ime ya, ama m ihe ọzọ unu chọrọ. Ọ mgbe m blọkọrọ ya, achọrọ m blọk ya, achọrọ m kwuru nchekwu wee remove m na this ya, because ihe a na-emezi ihe a dịka ihe ụmụaji na-eme. Ka ka nwatakịrị ahụ Ada dị ọra mma ga-eji wepụta okenye dị ka m nọ, mmakwa na enwekwere ndị okenye ọzọ nkwa ebe a ya na-anya ka nga na-anya moto. Ihe nwa wee fọmụrụ group, ifọmụ group ya nyezie gị the courage iji were ijido ndị tọrọ gị atọ gị na-eme anyị dịka ụmụ ọgbọghọ ụmụaja mụrụ ya. Ka ụdị agwa ọjọọ dị ya biko.
ekwu ebe a sị na onye ọbụla sị na ya kpọrọ nwunye mmadụ na-eku ume si ya na-efe Chineke n'ime mmụọ na n'eziokwu hapụgara ịsọpọtụ awa COS onye ahụ ekwesịghị ya wayo gakwa n'elu ga n'ala ekwesịghị mmadụ otu awayo gịnị ka a na-ekwudo ebe a ịpụta gị na-ahụkwa ndị na-akọ akụkọ ndị gbugharị isi ihe na-akọ akụkọ akọrọ gị ebe a kọrọ gị ebe a ahapụga eziokwu a ga-ekwukwa ọtọ a na-ekwu ihe ọzọ keụdị pepụta ihe ndị ọhịa mere be anyị ji gaa na-aga n'ihu ọhịa mere be anyị ji gaa na-aga n'ihu onye kwụrụ ya chọrọ ya ga-akwatu onye kwụrụ ọsọ m kwatuo ya naanị m ga-ahụ eze n'ụwa enweghị ihe ọzọ m chọrọ ịgwadowo na-abụ onye ọbụla na-ebe a sị na ya kpọrọ nwunye mmadụ ekwena ka nara gị opren ekwena ka eji bren gị wee na-agba okuso ihe a bịara bụ otu anyị si ga-enwere nwanna aka ndị Naijiria enweghị ihe ọzọ onye ọbụla hapụrụ ya na-akọ ihe ọzọ ịma na onye a na-edisi ife onwe ya gịnị ka a na-ekwudo ihe nke biko eji m Chineke chukwu karịa ma wee ye ụnụ ndị admin unu ruru mmadụ 5 unu dị ụmụ ike unu karịa 5 remove volume from this forum biko echede m na akwa ahụ ị na-ebe mbọsị na-aya mgbalụ bụ na ị na-ebe ka agbalụ gị amara m na ahụ ị na-ebe ụbọchị ahụ bụ nke ihe eme ọzọ gị na-ebe n'akwa gị na-eche ụdị ihe chinwe emie ime gị ikwu gị pụọ na soshal midia ka ịbụ na aha gị agago all over the world imesikwa n'ihe taa na cheta azụ bịa ebe akwa ka ihe emezi ọzọ ya aka nke enwe ibe esi na ịbụ onye eziokwu onye okwu azụ ka ịbụ onye okwu ụwa ka ịbụ asị m ka m jụọ onye butere ibiji na cheta azụ nwere isi n'ọbata obi esi gị na ọ gbalị gị na o dela akwụkwọ na ọ gbalị gị voice na o nyere gị voice message na ọ kpọrọ gị na nkọ na gị na-aza nkọ si gị ji ezie ọ bụrụ anyị kọsi gị zie esoro m na ndị ọ si gị ji ezie ka anyị soro oge nkere bụ na USB nyere gị ọcha azụ ịbịa yọọ mgbaala na-azụ ka agbaala gị ịbịa m ọzọ ụbọchị CS anyị mesịrị bedde pụta echi ịgbata ọgbata obi esi gị anyị na-chere azụ na gọọmenti na-eze anyị uche gị dịgwe ma gbalịrị na-ekwu Baịbụl si anyị ụkwụ anyị dị ole na ole okwu ikwu n'ụtụtụ elu mbere ha si ajụ oge sa ka ịkọ ọdụ iji wee kee ya mbụ ka ị ya na-ekwusi okwu ajụọ gị ife ikwuru ya marazi ikwuru uche gị dị adọdara mma unu ji Biafra struggle eple yahoo abi unu ji ego mmadụ eme yahoo abi adọdara mma ịmaga ego na ọ tụrụ n'otu nnọkọ ezinụlọ maka ifele nge nwa iji mmadụ eti play iji mmadụ eme aka nchawa abi iji anyị agba football inwe agenda inwe plan inwe mission ya na-ebuzu n'ọnụ ndị mmadụ anyhow ka ọ si sọ gị mgbe ọ lụgo kịta assignment gị lụgo ka ị complete ya assignment imego ihe dị gị n'obi ọdadara mma ma egbe n'igwe apịatụrụ ọgwụgwa ipetụ sọ gị nwa ahụ na-alapụkwa na ụmụ gị maka na onwe ọ bụrụ ụmụ gị zigi ya ị na-eme egbe n'igwe dịka pịatụ gị ịmana ọwa asị aga m atachi ụmụ gị maka ọ bụrụ ụmụ gị zigi yọtago ọ bụrụ ụmụ gị zigi ntịtazi ka ha include ya nweghị gba your children are innocent mana cause it too late to them some go and the cross it can never affect your children. God will never allow to happen to your children. My own go and the cause because you have condemned people's family. If you go family mother total family in a be quiet come kill you free. You can never go sort free. Chineke bi n'eluigwe ga-adọji gị nwanne n'ụtụtụ ọ ga-adọji gị efifi ọ ga-adọji gị n'anyasị ọ ga-adọji gị. This na prime minister ziri ozi so gwa anyị onye ebe prime minister ziri ozi anụnwa onye na phone ka prime minister na video call na prime minister ziri ozi ya adọdara mma ịtalị ndị mmụọ ga-apịa ya ịtalị ndị mmụọ ga-apịa gị kwa ịmana ọ bụ anyị Igbo ka isi bịa ịtalị ndị mmụọ ga-apịa gị n'ụtụtụ pịa gị n'efifi pịa gị n'anyasị pịa gị n'ime ụdị na-abịa ikweta na ọ na-eme
ọkwa gị nwa ị ga-confess ele n'ụwa ọkwa mmadụ niile igbusigo online igbusie ndị mmadụ na online ikondemsie so ndị mmadụ mana amụrụzi ebe ọkụ akụ ma ndị ga-asọpọtụ abụ oge nke mmadụ ga-asọpọtụ ka Ngozi Ọrabuize ikondemsie isi onye ọbụla na-achịta azụ dadara mma ịtala ndị mmụọ 47 demon nọ na Igbo ya gada pịa gị 40 stroke of cane ekweta na ọ na-eme mgbe iji ndị mmadụ agba football maka anyị chọrọ na anyị create platform ka anyị ji nọkọ asị Biafra ọgwụgwụ Biafra ga-eri isi unu one by one unu ncha na wee bụrụ ndị leader na-akọnfuse ụmụ mmadụ unu pụta na aka arenji ndị mmadụ eso n'etiti ha bụ ezinụlọ dị pesin onye tinye ike nke bi n'eluigwe ma Chukwu kere n'ụwa kee ikuku anyị na-ekwu ke mmiri a na-ala ke nri anyị na-eri ọ ga-agbagbu gị nwanne maka na mmadụ ka ịkọ ndị ifulu na anyị maka ihe ikwu dị mma igwugo a lot of people, millions of people, and Chineke bi n'eluigwe ga-abịa gị tala ndị mmụọ stroke ọ ga-abịa gị ịma amata ebe ọ si abịa gị because you are condemned, you can never correct it back again. ọ bụ na ịmalụ